Candina so. Anyị na-asọpụ efe nsọ. Iburu moto kweke gbakwa buleki o. Eki ide mmiri. Ụlọ n'Ogidi. Ụlọ n'Ogidi. Hello. Hello. Ewe baje kwela alụsị. No n'ọka. No n'ọka. Ewele wala je bataba anyị Ogidi. Gegi me. Ataya. Madero. Ejebo Ogidi ite. One give you one. Madararu, Ojago Ite. Ebo secretary. Oh, yeah, what? I want to about. Yes, so. I want to put up here. Oh, yeah, na Begua. Onye Oputa Obie n'Ogidi. Onye na-agba egwu a. Yes, so one Njegbu, Onya, one Njegbu, na so, I be mania. One Njegbu, hey, Oputa Obie, Begua. Yes, so. Oputa Obie n'Ogidi. Oya na celebrate 50th birthday ya. So, DJ Erico. Oya nọ n'ọgbọ. Oya dị in charge, the pilot. One Njegbu. Na so. Hey, na so. Hey, what a while. One Njegbu, what a while. Oh, abọ́ mu ọ. Ọgbanja tanja one Njegbu. Ọgbanja tanja. Na so. So.
Na so. Yes, so. Oputa Obie na Ogidi. Ogba Njatanja. Ogba. Ebuchia, ebusek. Abuchi keme na mpo. Yes. Wanje bo banje tanja. Njegbu. Ogbali. Yes, sir. Are you enjoying it? That's African traditional music. Okay, Dalo. Oh, and what on me? And when my match of their body.